Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Asị m nke onye chiri na zere. Ụmụnne m ndị Igbo, o nwere ajụjụ m chọrọ ka m jụọ m unu. Ọ ga-amasị m ka ozi a na ajụjụ a gazue ala Igbo niile, mana ọ ga-amasị m ka ndị okenye anyị niile, ndị eze, ndị igwe, ndị nze na ọzọ zaa m ajụjụ a. Mana ọ bụrụ na ị bụ nwata nwaanyị, maọbụ na ọ bụrụ na ị bụ nwaanyị n'ala Igbo, ọ ga-amasị m ka ị kpụrụ oche gị kpụdobe igwe ozi m nso ma hụchaa ntị, maka ndị be anyị sị na agba mbụ ọtụ n'ogbe, agba abụọ ọtụ n'ogbe, agba atọ ọtụ n'ogbe, ogbe ga-apụtara. Ndị be anyị sị na onye njenje na-aka onye isi awọ amata ife, na onye ajụjụ adịghịkwa na-ebu ụzọ na ikwu amarọ na ibe ga-ezi ya. Igbo, ọtụtụ ụmụnne anyị ndị nwanyị na-eme ntamu na-asị na o nwere ọtụtụ ọdịnala na omenala megidere ha bụ ụmụ nwanyị, wee na-ajụ ndị Igbo ajụjụ: o nwere omenala na ọdịnala ndị Igbo megidere ọnọdụ ụmụ nwanyị n'ala Igbo? Ọ ga-amasị m, biko, ọ bụrụ na ịmata ya bụ ife, deelu ya n'ozi edemede, maka na nke ikpeazụ a ka anyị si afụ ọtụtụ ụmụ nwanyị, atụmadụ ndị nọ mba ofesi, si were eme ntamu na ka esi emegide ụmụ nwanyị na ọtụtụ omenala n'ala Igbo adịrọ mma. Ọ ga-amasị m na ọ bụkwa na ịbụ nwanyị, ịkọwarụ m ọtụtụ mmegide ahụ a na-emegide ụmụ nwanyị, maka na ndị be anyị sị na na-akọwarue ka eji amadaru. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu asịsị tụpụrụ nkịta ọkpụkpụ hapụrụ na n'ọgụ ndị mmụọ. Aka mbụ, nwanne gị nwoke bụ Maazị UC. Ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewonu.